Whoa.
mkpu ewa omelanu sigadi kọsọbalị ndị ọkala onye mgbe nne na-atị ya ụtọ ogbu ọkwala aba alụsị ji mmiri afọ ya na nnukwu ife egwu na-akọwa a na-ekwekwu si na-eme na-eme aba dọkịta Emeka mmile n'ilowo ọkala ọgwụ jide oyibo meleri keziokwa na akwụrụ ma gwali m unu ya bụ dọkịta Emeka anyị na-ekwu wee were ji wee tinye n'ebele wee tinye ya ego etu anya ajụjụ wenye na-agwa m na anya bụ ọsọ abalị nna ka o si haba na o melie ibe dị n'iche n'iche na nne ya mụrụ ya nne ya gbaka ebe ya wee dị n'ihe ụbọakwụkwọ bụ esi ya na-agụ nyaba akwụkwọ ekwere ime ọgụgụ arụbi na-agụ ekwere ya gụwaga akwụkwọ ga na-ekwu ka na-eme oyimụ wee jebe otu ọnịcha egwugwu nwa lusie wee kuwe nwa mgbari itete n'ụma ọya natali n'ụlọ ka a na-egwu na Port Harcourt ya natakwa n'ụlọ oyimụ wesi na ibe nwa agali ya na ya ga-ejebe Lagos steeti ya jee zụba bịa werufuru ya bụ Lagos steeti ya bụ alụsị nwa na-akpọ sọbalị ekweri ya iwe njikwube oyi anyị mere ka ọ ga-eme ma ọ dị na nlọ na ngasị ya na ọsọbalị a na-eme onye arụbi na-agụkwụ n'azụ ọ na-ejero mma nụ na anụkwa ibe egugwu ewe nna m ụmụnne m oyi m mesịrị jebe sumen ya mesịrị ndị ọcha dụnetela oyi mazụ o jelu ọtụtụ ebe dị n'iche n'iche ya nata n'ụlọ na nnukwu ibe na-ekwu ọ mara na o nwere ibe Chukwu na-akwadoli ya na ndị ọdịna oyimụ wee jebe na-awụ n'ọbịa obieli n'ụzọ lienye obieli izinye ka ụzọ lienye dọkịta Emeka mmiri enwe ilo ọ natazili n'ụlọ tata agwali m unu na ọ natago n'ụlọ ọlụ dibịa ka ọ na-arụzi ya bụ mmiri ọsọ bala ọkala ka o jizi agwọ ya tata ndị ọkala egedege tụrụ na mkpu
ọkwazikwa ya bụ mmiri ọsọbalị alụsị nwere eke mgbebe nwaanyị abụnye abụ na nza abụ nwaanyị bi ya ya nata ka ọ yọrọ nyaba abụ unu na nnukwu ibe ọ bụ nyaba ọsọbalị ga-eji biya ọrụ agbakọta kedu ibu unu na-emezi unu mazikwala ibe ọsọbalị na-alụ unu na nnukwu ibe m na-ekwu unu anụgbagwa ebelida na agba unu na-anụgwa ebe jighị na-agbalị n'ọba ụmụnne m nyebọsabara anyị na-ekwu mbọsi fulugbo wee bụ na igwe mmadụ jute mmiri wee zọba mmiri azọba ọsọbala ewele kesi n'ukwu wele ọsọ wee bịa chụsasị onye ọbụ na azọ na mmiri azọ n'oge erutesi onye ọbụla n'ofu n'ofu ụmụnne m ndị ọkala unu na-abụzikwa ụzọ etufuwazizi ụnọ n'uchichi n'ụtụtụ ụnụ ụtụtụ ga-achọ na ya achọ ewe ọrụbaleze ama nwego onye nteji abọgide ọkwa kalo ilo na-asị ndị na-ekwu na ọya anyị ijelibute ọgụ onye pụlasili tinyili ya n'ọnụ na-ejeli mụba ọsọbalị oyi mụ mmile nwilo ewe oyi mụ mmile nwilo wele ọba ndị asị wele ọnụ ndị asị ọkpọkụkụ zọlụ nwa ya na ngwụlọ ọbụ nkalụka ọ na ndị dibịa mali ụlọ agbazi n'ọsọ maka omenala ka m na-ekwu ka anyị natazụ na omena nakweni ndị ụka na-anazikwa na ana ewe moyimu mmiri enwile ọ bụrụ si uche m ọ bụrụ ọgwụ kwụ ụwa na-ekwu n'ibu onye ọdịla izi ji ebutekwu ka o wuwe egugu nne m ụlụ m nwunye nna m si ya a na-amara ibe ama ewuwe onye mụtara nye bụ odogwu anyị na-ekwu maka ya o bụ leti ship nwakalụ ya bụ nwakalụ anyị na-ekwu o so n'ọnụ na-ekwula ọkala onukwula ọkala bụ mgbe enugbu enu anyị ya bụ nwakalụ mesiri ike mesi ya wee nwụọ o mesiri ike na ọkala mesi ya wee nwụrụ ịna utu dike mụrụ n'odogwu na mba eziokwu nọ na mụ mba eziokwu ejina anyị na-ekwu ana m agụ na akwa na agwa nyaba agwọ mụrụ odogwu anyị na-akọ ndị ya ga na-akpọ Mrs. Lord ịyọm nwaanyị mma nkili ka ịbịali n'elu ụwa nkili ka na-akpọ nne ya awụwa ọdabụ nkili ụwa onye ka a na-etu onye nwe ego nwa ụmụnna nyaba abaga pụta okwe n'ihu mama ude gị na ndụ ude gị n'ọnụ oge mụtara oke nwaanyị na-ekwu mmiri enwilo ka a na-ekwu udegwu ikwu nne ya dị agụle haba nne ya so ụmụ ezo n'ime agụle eribịa be famili let chukwu ma leta ka o si n'ụmụ ezo haba
na-agba otu onye ọbụla na-ama maka ya Adamijoma adabiala ije ekene onye ka na-etu mkpụrụ mma mma abalị onye ọcha ka onye oji mma ewere ogele mmalụ obi dị ihe n'elu uwe eziokwu ebiliwe onye mụtara ya odogwu na dị ọkpa odogwu nwa ya mụtara ya dị ọkpalis ezi oyi m udenze ka a na-amụ ya udenze ndị be mmile nwe ilobi ya udenze nwa m bịaduru m nwee onye mele ebele ka Chukwu na-emele ebele udenze nwa m ewere unu na nnukwu ibe na-ekwu na Chukwu ji ọmụmụ chọọ yi m mma wee nye ihe udenze diọkpala izizi na nne ya bụ ọbọ mmiri na-ezo anwụ na-eke ewuwe Chukwu ewegala ọmụmụ bụ oyi m ugo n'ọlụ ọma na-alụlụ igo mmadụ unu na n'ụgbọ iwe ana m n'anya n'ọdịnihu n'oyi m ga-amụtakwu nwanyị haba wova gakwa adaeze bụ eze bi ya adaeze nwile enwilo nwa mmile enwilo n'ọkala wobụ na nwunye ya mụwa nwa ọzọ ọbụla adaeze mmile enwilo ndị ọkala ekwudelugbu n'enu na biya udu na ya bụ ka o nwerezi ibe chọrọ achọba ọhịa dị o nwerezi ibe kọli ya mmile nwilo sogologo ndụ ka ị ga-ayọbazi Chukwu kelu ụwa ọra niile na ọkala na-ejezi elimibe na biya ịpụta ụtụtụ ụmụ agbọghọbịa ụmụ okolobịa eju ebe ọ bụ na ọ na-enyela ọra mmadụ aka ana m ayọ ibe niile dị n'ime ọkala chebekweni nwa dibịa alụso ya dọkịta Emeka nwa m nwa ka alụ ka ọ dịbuo echi owu onye ji malụ obodo tata n'ọkala haba onye bụzi adịrasị ndị ọkala ọnwa ebuwo ikeli nzekwe eji malụ ọkala mmiri nwilo wọlụ omenala ụka mbịalibe gị mfụrụ n'anya na mụ na ndị egwu m tụrụ gị ya eze anyị ọkala anyị pụrụ n'ezi ka ndị mmadụ na-ekwu na ịkpụrụ eze maọbụ ịbọm ị na-eme wee gwa ndị ọkala ekwube m uche m ndị gbarie m ọkala omeke eze bụ kwali n'eze omeke eze bụ kwalili n'eze ebe ọ bụ na ọnwa ebuwe igwe nkeli nzekwe na abụrụ ozi eze na ọkala ebe ọ bụ na nwa m ha ishi nwa ka alụ Emeka nwa m
nke dọkịta mmiri enwe ilo ezigbo dibịa a na-enwere adịresị ụmụnne m ezigbo ọlụ alụlụ nya na-achọghị ya ebe ọ bụ na ọ nọ kata ma ogwogwu m ga-agbakwa im mmiri enwe ilo kedu ekwentị azọkwa n'eze azọ a na-azọrọ eze azọ a na-akwụ oji na-ebulu ọgwụ ya n'elu mmiri enwe ilo chukwu ga-emego gị eze na mbụ onye chimele eze ga-abụlile eze a na-aza eze azọ ofu nwoke nwana chief dọkịta Emeka mmiri lile enyi mbe na-awalọ chief dọkịta Emeka mkpọmkpọ ite eji esi aja anụ chief dọkịta Emeka Ọkala osi m kenekwuwe ududo n'ogwu oke alụ nsọ kala bụ jidikwuwe mbebe ka nkene ibe niile na-emela ọkala bụ ibe ọba ya bụ okwu nna gwa ndị ọkala unu egbugwa n'ọyị m mmiri enwe ilo ka ndị n'ogwu si wegbuo dị wọdọ keke onye mebie ibe ọjọma mma mmanya ọba na anajalibe dị n'ọgwụ eje ajụjụ ka nna eju unu abụlibele ezi abụlibele onye na-ekwulu n'ọgwụ zọlibe ya bụ oyi m o sila anyị wele ekene ka ikenebe ọra na eze ndị nya na eze obi n'ụlọ obi n'ezi ebe ọ bụ na onye si ebe ọ bụ na onye si na-abịa kene ka anyị na-egwe ya bụ chief high chief dọkịta Emeka o si m were ekene kwale mụ kene high chief ezigbo mmadụ nna m ya eze nwa n'ọka ewuwa onye ka na-edu eze je ụwa nọ n'ọka onye ọbụla na-anụ maka ya shama managing director the nurse product na Nigeria na-eme import na-eme export ngwongwo niile ji esi nri ya na-abụ maka ya ewuwa ọrụ nlelele bụ na nna m ekele egwu afọ itebe ezigbo mmadụ ọzọ chief ụmụadị n'ọga oze ebube ọka gị ka anyị na-ekene oze ebube ọka eziokwu na egwu elota chief Emeka nwa m mọganụ onye m ụgbụ ọka nwanne ọgwụ eji ọbọ iberie nnoba egwu n'ọka nke ka ọdụ na-akpọ onye ọcha Igbo na Amerịka dị ya ha ọdụ na-akpọ Viti Moto Nigeria Limited ọka aka muziki maketa alụkwa o nwere onye jiri ibe moto eme ọgụ ọzọ eri Emeka mmoga n'uchi n'obodo oyibo ndị maketa o nwere ibere onye ji moto eme ọgụ onye mere ego ji egwugwu kenele gị nwa m
na-akpọ ka ibe onye mere nya ka egbe gị egwu ekenebechi ọchịagha ezigbo mmadụ ọchịagha onye ụmụ oji onwe ya na-atụ ya egwu abụnụrụ nye ya wenye bụ shama ụmụ eze nwanyị sọbali ụmụnna bụ lọdụ niile osi m kene ibe niile na-alụlụ ụzabali ọlụ ọsọ abalị nwoke dị ya nwanyị dị ya onye ọbụla ekene ekwutolute na-edurabọ egwu ka na ya na-ata onye anyị lozoro abịa ya ewe n'iwu na anyị na ya na-ata ndị niile na-alụlụ ọsọ ọbado anyị ike n'elu unu haba egwu akpọba ezi ọhịa anyị bụ chukwu enye m keeki taa bashọn gị ka ọdụ na-akpọ onwe oyoko ọnwa na-ama asaba niile ya na-alụ ọlọ nwanyị mma mamushi dị mma bashọn onye gị ka ọdụ na-ekenekwu eze nwanyị mmili eze nwanyị oke mmiri ngị ka ọdụ na-akpọ onye ka a na-eju mmiri elu nọ nwanyị mma egwugwu ewe egwu akpọite shika oyimu shika nnebe chukwu ngị ka ọdụ na-akpọgwu gadina haba ugebe n'aja na Mexico biya bịa gbalị chiku ugebe n'aja gị ka ọdụ na-akpọ ewe eze na Mexico ya egwu na-awa njem anyị bara ụba egwu akpọnyitewa ezigbo mmadụ shi chukwu nọ nso yazi ya wenye ka na-etu Atiku wanụ na-eshi oji motamọgụ ya meli mọgọ nke m oji motamọgọ n'ụwa niile Atiku ya weli egwu akpọnyitebe chifu keli Okwuchukwu amụlụ onye na-ego wanụ na Liberia amụlụ onye na-ego Liberia oze mene nsogbe egwu ekenebe chi oyima na-ayọ ngị kọdụ na-akpọ anaghị m ọ na-eke agba ego nkịtị na South Africa onye izu ọgụ na-eme mmọnwụ haba obodo niile na-eme mmọnwụ ma izu ọgụ na-egbu n'ihe n'isi egwugwu lotere gị ezi oyi na anyị kelere gị egwu akpọba Chinonso onweli ego anyị na-ekene gị onye agụlezi igwe ekene onye lụọ were vileji na anagụrụ eziokwu na mmanwụ kenere egwu anyị na-agbado oluwe ọnụ egwu akpọnyitebe chief ọrụsị nwubi na na-achọlabe ya ngị ka ọdụ na olu deputy commissioner police na Lagos State office ekene arụsị obi bụ na achọlabe ya
oyi dalụ ụgbọla eziokwu na n'ikelele ililili ga-ezulu egwu afọ itewo mekwu na Yoruba akajobo ụmụ Igbo niile akajobo ụmụ Igbo niile egwugwu kesịrị daalụgwa egwu na-akpọ ite Chief anaghị ọmụ na ego onye ọrụ ndị izu dịka ọdụ na-akpọ Chairman Managing Director E&D Oil and Gas n'Okigwe ka ị nwere isi ọnụ haba onye Chairman Managing Director Istanbul Plus Hotel n'Enugu Steeti webụrụ ka onye ra na-ede ibe onye mele nya na-ede egwugwu onye je ọkala were ebunu welute bulu moto nata ụmụnne m unu na-anụkwa ibe mile nwile ọkala ichekwuru iche ana na-agbala ọzọ ewuwa a na-elodu moto anyịnya na-aga n'ihu ka ọ banye ka ọ pụwa ibe dị na Anambra steeti nyachebe gị ibe na-emelụ Naijiria ibe nke bụ ezigbo ibe bachebekweni gị na ịbụrụ mbụ meteli dibịa onwe egbuchuna gị ịhụna n'ụgbọ gị na ewe egwugwu nne m nwe m wọrịọ na ndị ise egwugwu keneli gị ome ka ọ dị mma egwu ekenebe ọya anyị niile bụ ilosi m kenanya Chief Chukwu guzo dịeli onye ọkala kwụgakwuwe okwu ndị be ebe na-akpọ alụ obe nwa arụsịa na-akpọ ihe ojii aka ose okwu na-ekwu n'ibe bụ alụ okwu na-ekwu n'ibe apụrụzi na alụ ezigbo ọya anyị onye ka a na-ekwu ọchịlị ọkala bụ niile ọchịlị ọzụwa dị ya egwugwu kenele gị nna ochie omume ka eji mali n'odogwu obu na nje na-akwata n'egwu na-ejelegwu egwu na-akpọ ite Chief okwu Chukwu hazi ike ga-agwata gị wede amụrụ onye na-ego na Molobia ya nwozie mene nsugbe na odogwu na neni egwu na-akpọ itekwu gị ka ịbịa Chief James Olisakwe ngị ka ọdụ na-aba ilo na-asi na-ekwu obo n'ogwu enweli mgbochi dike na South America nwozie mene nsugbe Chief Peter ọbalatule nwa dibịa alụsị anyị na-ekwe ekene wee kee mezie onye uru ọla na ọkala egwu kenelisi egwu ejebe ike m na mile nwile osi anyị kenekwuwe Chief oyime ekene afọ ọzọ nwa dibịa alụsị ogwu ndị bebe na amaghị oyimụlọ dị na amazikwi onye ike mụ na onye ka na-etu obi abụla ego nwadụ n'ike mụ na oyimụ nwa dibịa alụsị nwazie mene esugbe na-ekwe ekene egwugwu
akpakwulude na-ekwe ntaka akpakwulude na-ekwe ntaka mile nwilo okwu ọkwala ọsọbali mile nwilo ọ napụrụ dike mma n'ọgbọ iya na-eliri ọba iyeli ọba ana m ayọ gị na ndị otu ga-ayịyọ na anyị nwere ugwu na mba ya bụ mile nwilo si mụ kenekwuwe ndị isi promota inwegasịrị na mba ego eje Malaysia maka ezi ohi anyị bụzi promota oyi ndị ego onye oko onye ka anyị na-akpọ onye na-ekwuli Igbo na Malaysia nwa ya Chief chekwube nwa m nwa eze ọbọ onye ka ọdụ na-akpọ ibe onye melike ekwenye nwa m onye ọma bụrụ n'obi nze na ọzọ onye eze bụ obileji n'oko onye anyị na-ekwu ọzọ dị ebube wa n'ofu oko chekwube nwa m alụsị nweli wee mmiri ọrụ na-anwụ eze donomaki Nigeria Limited ọgaga yana na-awa n'ọbịa Malaysia chekwube eze ọbọ ichekwulije na-ajụ ọnụ oyi nkike ọdụ na-akpa abọ ọba oyi mụ mbuka maka bịa gbalị Igbo ọdụ onye lụrụ Igbo ọdụ eziokwu nye akọdụ na-akpa ka ndị ọga Igbo na Malaysia nwa m egwu wee jebe eziokwu egwu a na-eziokwu maka obu nwa ji kwela na-ebi hashi oge ka anyị ji bịaba eziokwu hashi Simon nwa m nwa ya nna abịa oge ka m ji wee jebe eziokwu agwara m ndị eziokwu ibe mmekwene nwa m unu na nnukwu ibe nne onye ka na-etu okanụ ma ewanụ n'eziokwu okanụ ga-eme ọ bụrụ mmadụ niile ka ka na-eme tata yenu eziokwu fụka onye bụ na na-ebigheli rice n'aka ụfọdụ anụ evi n'aka wee tụba ajụjụ ebe ndị mmadụ na-ekwu n'ọbụ nye bụ ọkanụ mee bunye siliverice n'aka ewe ana m agụ n'akwa o buru obi eji kpata ego bi eji eli na-eli ibe nnekwu ịbata n'eziokwu o buru ọsọ ọkanụ mee nwere ego n'eziokwu kata mma o nwere obi eji eli ego onye ka anyị na-etoju eme o ji rice eme o ji moto eme mechin ka o ji agba aka nwa m obi adụrụ a na-egwu na-eme kata ma ụgwọokwu ngagba oyibo nwokanụ mee n'eziokwu ijigoro resi na moto mechin ime ọgọri nne n'ụlọ ibe na-ekwuzi idupụ ube boys ndị bụ unu obodo oyibo onye isi ọzụba ibi ya n'obo osisi eziokwu a na-ebera ibe njikwube ma ọ bụzi alili nwa nwa toto okwude nwa m ọka n'ime n'eziokwu ị na nnukwu ibe egwu na-akọwa nwa m ọka n'ime n'eziokwu imegolo olu meli olu n'Igbo niile na-ekwu maka
maka ọgọ ị na-eme nwanna m ekwu n'ọsọsọ m barụbala eze maka ọvọ iji kwueli moto meli m ọgọ n'isi taa mkpeta niile m ọgụ ana m echekwani gị onye si jide ka o jiji mma n'enu ya bụ ọkanu ma esili m mụ kenekwu ezigbo ọkụ ya onye nọgụ na-akpa aka na ekene aishi iji n'ụdọ ọzọ iji mọ Nigerian Limited ọka nkịkọ ọnụ a na-agwa ọgwụ ọnụ ndị ọzụla azụ na kotonkuru abalụba ife niile ọzụ gbalụrụ na kotonkuru aba niile ba ncha iji mọ onye si jide ka o jiji gwere mma n'enu